ndebe anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji n'oko na-echekwa na ndị omekome akwụsịgo na fa akwụsịbekwa na ife anụnwa na-eme n'olu mba North Local Gọọmenti Anambra Steeti beside Polytechnic. Onye na-ekwu ife a wee na-akọwa na ife anụnwa na-eme n'opposite Grammar Pizza na onye ọbụla ma oke ọfụma ya amakwa n'ebe anụnwa fa na-ekwu maka ya. O wee sị na lezusu anụnwa unu na-afụ ebe a na onye nwe ya na-ama ya ama na ọ na-elekwa n'afịa na ife eji wee mara ya bụ Legit Wine and Dine nọ n'abalị anụnwa bụkwa n'ebe 7 PM ka ndị omekome ndị onno si ebe amaghị ebe fasi wee pụta wee bịa gbagbuo nwoke mmadụ na ọnya bụ nwoke nwekwanụ lezusu anụnwa unu na-afụ ebe a andị na ya bụ nwoke nọkwanụ n'ime moto ya ndị omekome wee bịa gbagbuo ya. Unu n'anya unu ya afụ ka ndị mmadụ gbakwanụ ya bụ moto okirikiri maka akpọgokwanụ ụmụnne ya fa wee bịa. Onye unu na-afụ kịta anụnwa bụkwa na oyi nwaanyị nke nwoke fanụkwanụ na-akpọ fafa bịa na njinji na-ejikwa na chi ejibidogokwa afa fa wee si n'ụlọ wee gbalụ wee bịa ma nwanne nke nwoke fa wee gbalụ wee bịa ka fa malụ n'ife na-eme ka fa bịazi fa wee na-ene nwanne fa nwoke na-ene ozu nwanne fa nwoke n'ime moto ebe anụnwa nọ n'ime moto ya ka a nọ wee gbagbu ya. Wee na-akọwa na ndị gbara ife anụnwa na fa gbara anya ka ọnwa na fa gbadịrị anya ka ọ dụhụ na fa gbara anya ugboro 3 ka fa gbara anya nwoke mmadụ wee nwa n'ọnya ka ụmụnne ya bịazi wee buruzie ya wee jebe na police station ka ejekwanụ nye rịpọtụ ife merụ marụkwanụ na ya ejide ndị omekome mere ife anụnwa nọ n'ihu shọpụ ya ka a nọkwa wee gbagbu ya. Unu n'anya unu ya afụkwanụ signboard shọpụ ya Legit Wine and Dine n'ihu shọpụ ya ka a nọ gbagbuo nwoke mmadụ. Kedu ife o mere? Ọ na-abụ na olesigo afịa wee pụtazie ka ọ baa n'ime moto ya ike na ọbanyezi moto ka ọ staatị ya moto ndị omekome gbagbuo ya biko si na mmadụ ahụ eji neta anyị na-apụta emepe shọpụ ka ọ nọọ shọpụ ka ọ bịara imepe n'abalị anụnwa ike na ọkwụsị moto ndị omekome gbagbuo ya. Amakwọ nke o si wee mee n'ọkwa ife nnụ ka nna akọrọ unu. Onye na-ekwu ife a wee na-ekwuo na onye ọbụla na-apụ apụ kịta marụkwo ka o si apụ na chi jighakwa ana na gonọrụkwo be na ndị omekome ka nọkwa n'ọgbọ n'ọkwọ moto ya anụnwa ka eji wee buruzie ozi ya wee na-ejezi na police station ka eje gwa ndị uwe ojii nekwanụ ka mmadụ si wee go moto ka o wee nwere aṅụrị ka o wee na-egbo mkpa ya na-ejekwa n'ebe ọ na-eje ọsịsọ na-abata. Ọ bụrụ n'ime ya bụ moto nwa ka a nọ wee gbagbu ya bụrụkwa n'ime moto nwa ka a nọ wee buru ozu ya. Nwekwana ife mmadụ anyị afụfọna ndị ilo na-asị karịzikwa ndị iwe na-ewe karịkwa. Ọ na-abụ onye ndị gbagburu nwoke mmadụ ọ na-abụ na olechaghị afịa banyezie moto ya ka ọ na-agbakọrọ fịa tọwọ ka ọ na-abụ na ọkịta ka o ji apụta afịa abalị ka a na-azụ aka na-azụkwa afịa abalị kịta anụnwa obodo adị mma. Kedụnụ ndị gbagburu nwoke mmadụ bikonu? Ọ na-abụ na o nwere ndị ya na ya nwere okwu ka ọ na-abụ na ọ gbakere ndị onno ka ọ na-abụ na o nwere ndị ilo ya na-akpagharị na-eche ohere fa ya eji wee jide ya ka fa gbagbuo ya. Hei nwekwa na ife mmadụ anyị afọ onye gbagburu ya ngwanụ jee buru afịa ụgba ka ezu ọsọ jee ka iburuzie ozu ya ka ịta ama na mbọsị ya akwụ ya n'ihi ejenụ ka ịdịcha ọnọ nwụrụ anwụ ka ịdịcha ọnọ ihu ya ka efu na ịgbatara ya nyaba egbe ọfụma ka ịdịcha ọna ndebe fatiri ya na ọnwụgwe ka ịkparụzie ụwa sọsọ ka ibiri na ana biri n'elu ichezozie na otu mbọsị na ọ ya bụ nke igwe niile ejijekwa n'ụzọ ya wee pụọ elu n'ụwa ka ịgbagburu onye achakwa na ịgbagbuchana otu mbọsị gụọ ya anwụkwa azọkwa gị ọkpa n'isi kpochie ije ahụ enwere ike sefụ onye ịgbagbu sefụ ọ bụrụ na ọgụ nwa gbagburu agbagbu ka a ya ebu ụzọ wee kwa beluzie azụ wee kwa onye ịgbagbu. Nwekwa na ife mmadụ ahụ afụfọ biko na onye na-apụzikwa chi ejikwa ana ilekwa n'iyi ele kpochikwa achọpụ ndụ ụkakwọ ndị ilo na-asị karịkwọ ndị anya ụfụ karịkwọ ndị na-achọkwa opọchuniti fa ya eji gbagbu fa akakwọ nkụ ka tọtọfa biri n'ụwa pụọ elu. Unu amakwa na mgbe anụnwa ụmụnne ya bịa ka fa buru ya na moto jebe n'ụlọ ọgwụ ka ọ na police station na o nwere onye kwuchiri ụzọ jụ na ya ebu moto wee pụ amana onye agburu ka ọ dịcha ọnọ na ebe a nwụọ pee bọị si n'ebe ahụ ifefa kọrọ adịghị ka ewepụrụ m ebe ahụ maka ndị nwe iwu akwụkwọ anụnwa. Amakwana m ife bụ ebumnobi ya na ndị nwere ozu bịa ka fa buru nwanne fa ikwuchibekwa ụzọ. Ọkwọ nke nnụ sị ka m wetara unu na ife anụnwa na-eme na beside Oko Polytechnic nke dị na Anambra Steeti. Ndebefa ka si enu na ife mere emego obinigwe eweta obinigwe ewere ma sị na ife Chineke amaghị ahịa eme ihe ke egwukwo vidio anyị na-afụ ya kịta na-eme n'Oko now n'Oko Orumba North Local Government of Anambra State beside Oko Poly. Now ndị mara ebe anyị na ihe akịta ga-afụ that Glamour Pizza nọ there. Ha ga-ama this particular place ọfụma as far as anyị nọ n'Oko Orumba North. Onye nwe Lexus anyị na-afụ ya a na-akpọ ya Legit Wine and Bar. This evening ka ndị unknown gunmen si nowhere
bịa gbagbuo this boy na fear. That boy, this boy na fear on Lexus na foketa. This Lexus na fear. The boy no need this Lexus. Ndị unknown gunmen see from nowhere. Bịa gbagbuo this girl this evening at exactly 7 p.m. Ị ga-afụ ka ndị mmadụ gbakọsịrị ebe onye nke anyị na fear kịta bụ ihe nwaanyị. Nwanne ya nwoke bịara na moto a na-achọ ka eburu moto ya gaa police station. Ị ga-afụ ka ndị mmadụ gbakọsịrị ebe a. Biko nu, ọ gịnị na-eme n'ala Igbo? Ka ihe na-eme n'Igbo land kịta? Gịnị na-eme n'Oko? Gịnị na-eme na Anambra? As small as Soko is, kedu karịa ya ga na-eme? Ị ga-afụ ka nwanne ya nwoke bụ the guy na moto na-aga police station. Ndị polisi bịara ebe a. Onye nke anyị na-afụ na-atụ aka kịta bụ onye polisi n'afọ ya ebe a Divine Wine and Dine. Ndị ma this particular place ga-ama ebe bụ ya n'opposite Glamour Pizza na Bombs n'Oko ka ihe anụnwa na-eme. Ọ na-eme this evening live na afa shop ya ebe a Legit Wine and Dine. Biko nu, ọ gịnị ka mmadụ mere ibe ya n'ụwa? As small as this Oko dị karịa ya ga na-eme. Agbagbuo the boy 3 times ka gbara ya egbe. First one, second one, third one. Ke we make sure na the boy currently ka mụ na gị na-ekwu the boy anwụgo. Ihe na-eme. Biko gị nwa nọ na be gị mara ka isi aga ije mara ebe ị na-anọ, especially ọ bụla oru as from that kind 5, 6, 7 obodo adịrọ mma. A lot of things na-eme. Ị ga-afụ ka egwu the boy na moto. Ọ moto ya ka eji buru ya na-agazi na station. After which I got here and just like that, ọ bụ onye nwụrụ anwụ. Gịnị na-eme? Biko nweta video share.